akwụdebe ya ka eji agbalụ nsị ọnwụ na mmadụ bịa na be gị ma ọ na ebe ị na-akọ ọrụ bịa dị ajọ ọgwụ iwere akwụdebe kwuo okwu ụwa anyị ebe anwa nyawa ọgwụ nyachighị azụ maka azụ na onye techa oho megịnị onye na-elu nke a akwa ọkụ eji ewere ajụcha arụ ọnwụ na onwe ebe ịbara onwe ka arụ si wee dịrị igolo akwa ọkụkụ wee megịnị wee jụcha arụ ebe ekwensị obere isi the devil of the highway n'oge gboo ndị be anyị na-afacha efu ije na ije ịtravel dịka ndị oyibo si eme ọ ga-egote akwa ọkụkọ igbo kụwa were mmiri ya si ebe a kwuo ihe ọ chọrọ ka o nweta na ije ama ojiji and ihe ọ ya achọghị ihe dị mma ka ọ ghara inwe ọgbọ n'oke n'ụzọ nke a bụ the four market days of Igbo land ekewu isi oye afọ na nkwọ ha bụ ụmụnne ọ alụsị ka ha bụchakwa andọ ndị Igbo ndị nri n'oge gboo bụ ndị establish the four market days n'Igbo land ewee na-azụ ya lota ndị ụka achọkọta n'otu esi wee mebie mana o kwere ha omume onye mere n'ilu na afọ ọbụla dị n'ala Igbo iyi afọ ndị okwu alụsị ebe ahụ and a na-enye nyawa alụsị nri ka ume wee dị ya ka o wee na-eme ka nyawa ahịa na-aga n'ihu nke a nwa bụ akwụkwọ ebenebe ị na-ene anya ọ na-awa abịa makwa ịnya n'elu ikuku a na-efu ya andọ nke eluru ana ka a na-ewe o nwere ike kolu n'elu ọnya nwa ududo ma o kelelu n'osisi eji ebe ahụ akpata ya wee makwa ọ na-achụ ajọ mmụọ na ndị amụsụ akwụkwọ ya na anya o siri ike nke a bụ ovu egbe ife nke a na-alụkwa ka ọ na-alụ onye ọ na-achọ bad spirit ajọ mmụọ na ndị amụsụ nke a bụ ọfọ amachara amacha igbukwasị ya nnọọ ọkụkụ tekwasị ya mmanya gụọkwasị ya ọjị ọ dị ile ine nwoke anya ịfụ na ọ dịla aka na agba ọkwa nze ọ gbatalị wụọ ọgọdụ dịka ndị gboo si agbagbo mgbe akwa adịrọ o gburu ichi olu ka ndị ọcha batara na 1905 wee bido destroy mebiwe omenala ndị Igbo iwe wee gbu ya o wee bịa aka na bụ wee na-echi ihe ha na ndị a ya eme so ọ dị ka o ji wee bịa aka na agba etu ka ndị Igbo si eke ike n'oge gboo mgbe akwa adịrọ ụmụ nwoke na-awa ọbara ụmụ nwaanyị na-eyi ihe a na-akpọ anịma ọdụfe ebe ni